Osote aka na-achị Anambra steeti Dr. Onyekachukwu Ibezim akpọkugo ndị otu Kraịst ka ha gaa n'iru n'ịdị na-ekpere ọchịchị gọvanọ Chukwuma Soludo nọ n'isi ekpere ma na-enyekwa ya nkwado. Dr. Ibezim kpọrọ oku a oge ọ gara Love Ambassadors Ministry Ifite Ọka. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti Emmanuel Okonkwo wetara akụkọ a n'uju. Aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim onye kọrọ ụlọ ụka dịka ihe so n'otu n'ime ihe ndị kacha mkpa n'obodo gbaa gburugburu, kọrọ na gọọmenti chọrọ ekpere nakwazi nkwado nke ụlọ ụka dị iche iche dị n'obodo a iji wee gaa n'iru ma rụpụta ihe o kwesịrị na ọ ga-arụ wee nye ndị a na-achị. Ọ gara n'iru kwupụta mkpebi ọchịchị ọkammụta Chukwuma Soludo nwere inye ndị Anambra ezi ndụ, ọkachasị ndị ntorobịa nakwazi ndị ụwa na-atụ n'ọnụ. N'okwuchukwu ya na mbụ, onye ji ọkwa General Overseer nke ụlọ ụka ahụ bụ Pastọ David Nonso gwara ndị otu Kraịst ka ha bụ ndị ga-enegide anya n'ebe Chineke nna nọ oge ọbụla, ebe ọ kọrọ na Chineke agaghị alapụ ndị nke ya ka nsogbu bibie ha, kama na ọ ga-anapụta ha n'ajọ ọnọdụ ha niile. Pastọ Nonso gara n'iru gwa ndị otu Kraịst ka ha bụ ndị ga-agbanyesi ike ghara ikwe ka ọdịda ha dara n'oge gara aga bụrụ ihe ga-ewetara ha nkolopụ obi ma ọ bụ agbaghị mbọ ịga n'iru ọzọ, kama ka ha bụ ndị ga na-aghọta ọdịda ha daa n'oge gara aga dịka ihe nzodo ụkwụ n'inwe mmeri na agamniru na ndụ a, ebe ọ kọwara na Chineke agaghị ekwe ka ndị nke ya daa n'ọnọdụ ọbụla. N'okwu nke ya, onye na-anọchite anya Ọka South 1 Constituency n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable Henry Mbachụ kenere nnọọ Chineke nna maka otu o si wee mee ka ọ tụrụ ugo na ya bụ ihe nrọpụta ndị ọchịchị nke emere n'oge gara aga n'obodo a, ma kwee nkwa iji ọnọdụ ya ugbu a wee jere Chineke nakwazi ndị mmadụ ozi, ebe ọ kwesịrị nkwa na ọ ga na-eme ka ndị ọ na-anọchite anya ha n'ụlọ omebe iwu steeti a na-ama ihe ekwe na-akụ. Ihe dị iche iche emere na ya bụ ụlọ ụka ahụ gụnyere egwu pụrụ iche ndị ọka abụ gụrụ, ekpere pastọ ahụ kpere Gọvanọ Soludo, osote ya bụ Dọkịnta Ibezim ya nakwazi Honorable Mbachụ na imerime ndị ọzọ na-arụrụ gọọmenti ọrụ na steeti a site na Love Ambassadors Ministry dị n'Ifite Ọka. Abụ m Emmanuel Okonkwo.